steeti a bụ nke mmanyitere nyabụ nnukwute ọgbakọ nkụzi bụ nke achịkọbara maka ụmụ akwụkwọ ndị nke nọ n'ogogo JS1 na SS1 na bụrụkwazị n'ụlọ akwụkwọ dịgasị iche iche bụ sekọndịrị enwere n'ime steeti a tinyekwara ndị nke ezigara n'ụlọ akwụkwọ ndị ọzọ ga-amalitekwazị agụmakwụkwọ ha gụtọpụ n'ebe ahụ. Nyabụ ihe mmemme bụ nke achịkọbara na Anglican Girls Secondary School nke dị n'Ogidi ma bụrụ amụma ihe mmemme bụ nke jikọtara aka ọnụ wee na-achịkọba site n'aka otu Post Primary School Service Commission PPSSC ya nakwazi Anambra State Universal Basic Education ASBEB n'Awka nke ndị nke jigasị ọnọdụ ọkwa ọchịchị na ngalaba agụmakwụkwọ ụmụ akwụkwọ nakwazi ndị na nna bụ ndị nke bịagboro ya bụ ọgbakọ ihe mmemme. Queen Anambra ga-ewetara gị akụkọ ya nso. Mgbe ọ na-agbape amụma ahụ, onye isi PPSSC ọkammụta Nkechi Ikedugwu kwuru na achịkọtara ọgbakọ nkụzi ahụ iji nabata ụmụ akwụkwọ ọhụụ na ụlọ akwụkwọ sekọndịrị wee nyekwara ha aka ịmara ihe ekwe na-akụ n'ụlọ akwụkwọ ndị ewegasịrị ha. Ọ kọwara na PPSSC na ASBEB bụ otu gọọmenti guzoro iji na-ahụ maka nchịkọta ụlọ akwụkwọ niile nke gọọmenti nwe na steeti a, gakwa n'iru kwukwa na ha na-agbakwa mbọ ịhụ na edebegasịrị ụlọ akwụkwọ ahụ ka ọ wee nyere ụmụ akwụkwọ aka ịgụ akwụkwọ otu o si kwesị. Ọkammụta Ikedugwu kelekwara Gọvanọ Chukwuma Soludo na kọmishọna na-ahụ maka mmụta bụ ọkammụta Ngozi Chumude na ogogo ha welitere agụmakwụkwọ na Anambra steeti. Mgbe ọ na-ekwukwa okwu, onye isi ASBEB bụ Dọkịta Vera Nwadinobi kwuru na isiokwu ọgbakọ ahụ bụ ihe dabara adaba n'oge a wee bụkwara ihe bụ ebumnuche Gọvanọ Soludo ịkwalite ndụ ndị mmadụ, wee kelekwa Chineke na ndị chịkọtara ọgbakọ ahụ na ihe niile gara nke ọma. N'okwu ha dịkwa iche iche, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Oriakụ Josephine Okika na chaplain ụlọ akwụkwọ ahụ bụkwa ụkọchukwu Christian Obiora kwuru na nwata akwụkwọ ọbụla ga-elite uru n'ihe gbasara ibi ndụ zuru oke. Nwata akwụkwọ ahụ ga-abụkwa onye enyere ọzụzụ zuru oke n'akụkụ niile. Ndị nyere nkụzi dị iche iche n'ọgbakọ ahụ bụ Oriakụ Nneka Obiọnwụ, Oriakụ Florence Edokwe na Oriakụ Ukeria Ilika. Ụfọdụ ndị bịagasịrị ọgbakọ ahụ bụ onye Director Account PPSSC bụ Dọkịta Gloria Elechi, onye nọ n'agbata otu PPSSC na ọha mmadụ nke Ọka bụ Oriakụ Ann Okafọ na nke Ogidi Zone bụ Oriakụ Esther Afọcha na Oriakụ Ifeọma Enekwechi na ndị ọzọ. Edokwara ụmụ akwụkwọ ahụ n'iyi gbakwa egwu omenala na ihe ndị ọzọ gasị emegasịrị n'ọgbakọ ahụ. Queen Anambra, akụkọ ụwa ABS.